Igbo ndị ọma na-ege m ntị, ekene m unu n'ụbọchị tata. Ekenekwa m unu ọzọ. Ana m asị nke onye chiri ya zere. Ebe ọbụla ị nọ na-ekiri m na mkparaba ụwa dị iche iche, ana m asị ka Chukwu okike abịa maka ọ gọzie gị, gọzie ezinụlọ gị, gọzie akara aka gị, gọzie ife ọbụla ị na-emebe ezigbo ife, iji wee nọchite anya ndị Igbo n'ebe ọbụla ị nọ. Ana m ekene unu niile wee na-asị unu na tata bụ afọ n'ala Igbo, ka afọ fọtara unu ife ọma, fọtara unu ọganiru, fọtara unu ịdị mma, fọtara unu ịdị n'otu, fọtara unu ịghọta na ihe anyị na-eji na ya abịa maka ihe anyị na-eji maka ya abịa n'onyonyo ya na ife na-eme n'ala Igbo, ka ọ fọtara unu n'ikpeazụ obi nwanne. Ana m ekene unu wee na-asị na anyị abịago n'obi nwanne ndị Igbo, ebe a na-ekwu ozi ọma nke Chineke ka o si ada. Anyị adịghị n'anya n'ihu onye ọ maara na eziokwu ka anyị ji wee bịa ụwa, na eziokwu ka anyị ga-eji na anọghị eziokwu ka Chineke okabịa ma ji wee na-echeta anyị, anọọnya ka ụja nọnyere anyị. Anyị na-asị ka ị na-esonyere anyị na-agbasara anyị ife anyị na-eme, na ọ bụ na ife a na-eme na mmasị gị, ka anyị wee na-abịakwa ọzọ n'oge ọzọ. Ihe ka anyị na-abịa ọgụ kwere na imezuoro anyị na Chukwu okabịa maka bụ onye nke gị. Na anyị bido na njedebe, anyị na-asị na ọpụpụ gara mbata gị tata ga-abịa ife ọma. Anyị na-ekene gị wee na-asị ka chi okike ka ọ gọzie anyị na Eke, na Orie, na Afọ, na Nkwọ, na fenana ndị Igbo ji eme ebiri. Wee na-asị ka o dịrị anyị otu a n'aha Chukwu okike abịa ma ise ise ise.